Nwa mmụọ Okechukwu ya dị na ndụ n'Igbo. Okechukwu na-ele ihe na ọmụmbala n'Igbo. Alụsị otu na nwa nwoke na alụsị ọbụla anyị na-eligode igbe ogide na-agba egwu. Nwabala ogwugwodego igbo ebe ọbụla n'ogbe ogide na-agba egwu. Ibuseti egwu na ọjọọ tụmụ gọbọ dị. Dibịa nwa na-ebiri egbe ojebe ejebe igbo egwu. Onye nwere udo na ọbụ na oke n'iwe na-agụ ya ụka. Ọ bụrụ na ibuse gị isebe gị iwu iwe. Ọjụrụ udene ọjụrụ iwe iwu iwe gị dibịa nwere iwe. Igwe na-adịghị ime nkụ ha na-ekwu n'anya. Ọ na-ele nkụ ụlọ n'anya. Ọ na-ele n'anya okorobịa. Ọ na-ele n'anya okenye. Igwe na-ebe ọkụ na-agba egwu. Arụ obu n'ọgụ. Arụ alụsị ọjọọ ọkụ na-agba n'ebe ọkụ na-agbara gị. Eze arụsị. Ọ na-ele ebe elijikwa dị na bie. Igwe ndị na mmanụ na-agbakọrọ n'ama. Elu obere egwu mmiri ọrụ eji aka oke na-agba ndị mmadụ. Ebe ji n'egwu jide na ọgbọ n'aka omiri ọgwụ ji aka lelee. Igwe ọgwụ ala bụ papa gị metere na elu gị ka ị na-emebe ihe ọ dị. Gị na mmadụ a na-azụrụ okwu. Nwanne ụwa na-ebu isi anụ. Eze ike ji n'ebe bụ isi anụ gwetịrị obi. Ọmala edere na-ebibi ebu. Nwanne ya na-ebu isi anụ ebu isi anụ. Mmadụ agbanye mmadụ ọ bụ Chinamire bụ. Ibuse ji. Ezi oyibo onye ga-eze bịa n'ụlọ ọgwụ onye kwuju kama basuola bịa. Ndị egwu na ọrịa n'ama. Onye kwuju kama basuola bịa. Ibuse ji n'abalị ihe ọgbara n'ama. Onye ike jamila n'ama ike gị ji n'ebe gị si mụ chere gị ji sụla bịa. Onye si mụ chere gị ma gị gị bịa. Wàhálà n'olugbo. Ibe nwoke na-ata n'iko eji ebu n'aka. Nwanne mmadụ nwanne nwoke na-agbarala eze obi ikuku nwa ma abụrụ ihu isi ojii na ndụ. Nwa mmadụ nwanne nwoke na-agbarala eze obi ikuku nwa ma abụrụ alụsị ojii na nwa Wẹ́rẹ̀ mmanwụ ọzọ nwoke eji achụ ego ya mmanwụ. Ọkụzụ kama nínú na-emebi gị ibu ojii na-ese n'egwu. Ọ bụ na mmadụ si mba jee na mba, jiri sị mba ajụ oge ese ude na akpọ na anọ ndụ. Ọ bụ na kamarụ ude nọ na ndụ gị nọ na-eche ọkụ. Ị ka nọ na-eche mmiri. Ọ bụ na kamarụ ude dị na mmiri na-anọ. Maka gịnị anụ mmadụ na ọdụ onye na-ebe onye ọ bụ. Ibisi ji. Alụsị ọmọnùkọ ló ń gbẹgbẹgbẹ. Ndị ọkụzi ogume egwu. Eze oyibo onye ọkụzi ugo bụrụ ndị a. Igwe ọbụla na-agụ enagwu onye mụnya agụ bụrụ egwu. Eze onye mụnya agụ bụrụ ọbịa mmanwụ mụ na gị na-adị na mma.